You like it? I know you. Follow the man. You like it? Son of ya? I don't know. The more. Look, I'm gonna get out of cover. I'm gonna go visit. You mean it? The good on you. Yeah, but whatever. Oh, what am I? Look at you. Nah, I said I have to carry it. Abi, Mona, man. I for one more we never look at head rheumatism. For powerful. Yes, sir. Mama, I'll wait here too. You know, Butaro. They are no so. Oh, yeah. Nah, I'm back at a little. No, I can't go down. What was standard? Me, I like. Tapi sebelum kau mataku. Betul betul. Oh, di mall. Jadi masih sih. Ano kau ya? Ni tiari. Kau jadi kalau kau buat. Oh, kiri bula. Ano ada mo? Ena lagi. Itu kalau beda na. Mambemba na bula kita. Aga telaka. All the way from here na kisi biere. Thank you. Bosu. You got them Maya here. Okay. You Ejamu ubosia. Kana na bata. Wo fun muye gi. Muye gi dis no ko yan wona ehu onu. Kan gwa gi. Owe na aga fiam ko yan aju na ebu. Ba kita we wan ko pe boy abacha. We na afia ko na ona aga ko yan aju na ebu. Mana akuzo. Si ogini ọ dị ka onye arụ na ya mba na ya na-eme fasting since na na-etinye ka Chineke eri aka ekpere nke ị na-eme ọgwa bụ Jizọs si na ya na-eme ekpere ka Chineke nyere famili ya aka na di na-agba n'ilo na di ode na-ezife anya na famili agụ egbuo ha ifu nwaanyị mmadụ ekpenye mmiri ebe a ọ ya adọrọ ịghọtago nwe sị na ya mezi na mfu dị ka mụ na di ya ekwue ya isi sisa mụ na gafube ube na-asị ka ngwa gị ọ na-efe ọkpa kpela ncha ya abịa ebe a ọ na-eri ndị nwunye ya a na-alaik kwana ya ụmụ nwaanyị ha na-alaik ya ọkpara apụta ụna ife ka ncha ya ọ na-eri n'ọdị na-acha mmanụ ka ezi ịkpọrọ nwunye gị na-apụta ụna obele gwacha wanya mmanụ ka ezi ọ ịma alaik ya ọ na-anụghị dị ka ịdị nnọọ ka bọbọ ọ dị ka okporoko Inugo nwaanyị Rapugode igere ya ntị ka bụ rapụ onye mbịa kedụ na ajụ obodo nwaanyị onye kira ajụ onye oyibo single man onye ọ dị ka onye nugo nwaanyị ife ka o si dị fresh onye adịghịkwa ka onye nugo nwaanyị o ụmụ nwaanyị na-akwụrụ asịkwu onwe ụmụ nwaanyị ọ na-akụ si eme ndị aghụghọ onye ife ụlọ close to good night kira ajụ monugo nwaanyị ọ ji ụmụ na-esi ya Davido ihe ọ na-ekwu eziokwu inugo nwaanyị apụta mma kọwara gị egeziri ya ntị Ife na-ekwu ina si magazine ya ntị mmese nkọwara bịa ebe don't touch me o aka ga metụkwana m ọzọ o na dị ya na-agwa gị nwoke dara nkọ dị ya iwe enyi gị nwaanyị everything ka na-akọ na-abịa palọ enyi gị nwaanyị ọ na-emụrụ nwunye m onye o jiri nwunye m amane ka na-eme oyi onye ife ka na-akọ na-abịa palọ mgbe mmefe ka na-akọ ka ha wunyere batrị nwoke we kọntrol iwe mewe n'iwe amaka na obere iwe ka na-ewe ya onye pụla doro na dị n'obere iwe ka ọ na-ewe ịma na ọ na-ewe iwe ọkụ Is your brother be? God forbid. Hello, nne. Ngwa ka na-akpọ. Hello? Surprise ka mụ. Ọ dịka surprise. O nwe my ex yicha mụ. Ebe a nọ ebe nna afọ gị chema onye nwe. O nwe my ex dị ọ na-ede kịta nọ na-acha. Mana kparapụ mgbe ị na-esiri m ike. Mgbe na-enwe ya ka ọra m cha mgbe m na-ejila ego. Na mgbe ọ na-atụ m n'ọnụ. Ọ rapụsịa m after few months rapụ m. Ngozi Chineke wee kpum n'ime ndụ m. Ka na eligo banana. Welo. Ọ dị ka na like mkpụrụ isi. Ejiro m egwu mụ a mkpụrụ isi na-eri m ego. Every day na-eri dị ka mkpụrụ isi 20,000 naira. So, this my ex wee rapụ m. Bute na ejiro m ego. Emesịrị na Chineke wee
Kuziemu. Who's making you to the man of God. I'm a successful businessman. More like Close supermarket. More angry. More like Close Igbe in Kem Kobo. You I was come lawyer. Are you in me? Put on now, put on. Tell you believe. See, why you make me fair? So now, mama, I name is yoy. You know why? And I'm man of God. Open up the sake of testing market before you buy market. I come and say, "Kapo, you test to it." He shock you. I come ask, "Kapo, test to it." Man, just show me, go. But I want you make me fair. Let's go now. Show me more. I chose me boy. You're not boy. You will only. You're not boy. You will only. You what to do? And I'm not gonna give up. If only the way you are looking, when you looking, I don't think the way you are looking wretched, your life will be organized. Only if you're getting me. Rap corner if you can dance. Obu ka kiro din na ada ko si ato. O bi ilo mu nso. O ma za jam odi. E ga blow problem. What I go? Babe, you could now wear. Baby, kiwe we na gi o. Chalo go ko summarize ya. Na ngwa na ku ni ku. Okay. Baby ya. Oh, fiancé, I na show you. Baby. Baby na kena alacha o. Thank you. Hey, ku ni ku na. Baby, also know you're going motor. Quiz you're going motor. Oh, good motor. Nah, what the camera? All I go na Aisa akwa ebe ni. Tina iwe chamber na okay. Na ko di o. Can I know my offense? Okay, ha. More. Asara ke no. To nje na ego. Bezan banana one. Tamo dan. Onge meme bakita. Gini mekwa bilim banana one binu gini kanjaben. Ai kana kwa go onge meme bakita. Nuku iye. Gini mekwa. Meme ezoku. Mo ke kwa banana m. Kawa ya. Ogwa. Isi gini me. Mo isa gini me. Banana gi. Mo. Is your brother abi? Go for beat. Ha Nancy. No. Good morning. Anna papa na tata bu biddo kwa kam Damian Ibe aka Jaru Chimereze na Brazil. Ezigbo nwunye mgbo everything Brazil unfitted. Si can wish you happy birthday. We say amba na ma mejeje ma bia. Such a major always one of problem. It is on lottery. When I say and say on lottery. What I go tata na eba na match. That's on call match to victory. Call match to success. Call match to Mary. What I go. So, chilling Indomie seeds. See, I can eat Indomie. Or some can you go where? Ko apere ka oranwe ko ram. Indomie sis. Na lo mejuma onions meka nyi ego. Na mo all this kwa ka shop ya na dado. Ndo ge da ebe anyị nọ. Afia na ada. Ndo ge da kwa bia. We na megi n'isi. O bere okwu ka nkwu. Igwe ogi n'okwu. Chai. Ile ekwu eri. Afia na ada. Kotara na bata next week na ọ bụrụ ife. And then ọzọ dị ka ibia ka nkwa ya kita. Last born na nke nwoke a. Achọ m ka nyere ya aka. Achọ ọ na-abata na family unu, achọ m ka liberate family unu. Ewatago. Achọ m kita ka ọ ba unu. Emesi ya bịa ebe ka ọ gba boy, ọ gbalụ boy. Ọ gbacha boy, a na-agba boy 9 years, 10 years. Mana apịa achọ ka ọ gba 8 years. Ọ family ya na ka anyị na-eme. Ọ gbacha boy ebe mepele ya mbunye ofu shop na mgbada ibe ni. Obido blog la ka ibia. Anyway, it's not gonna be boy ebe. Ọ gbalụ boy ebe a. Ọ dị egwu. Aha. Comes not your call ba uro. Sajumbe. O we boss no ye Jesu afia. Ebe a ka ya kpọpịa ka o Jesu afia biko.
ọbụla ịzụ afịa o nwere ife ikwu before ikwu ịzụ afịa. It's not ịchọkọ ba ụlọ. Compound no chọkọ ba uru na. So mgbe abụla m ụlọ. O nwe ba ya kpọpịa ka o jee zụọ afịa. O nwe bunye kpọpịa ka o jee zụọ afịa. Ihe m na-azụ ọbụla afịa. Ma kwa m, ọbụkwa m kwuru ya. Nleta ọbụkwa m kwuru ya o. Abaghị m ụlọ. Onye nwe akụrụmọdị na ọbụrụ ụlọ. Ọbụkwa m kwuru o ihe ngwa na. Ọ dị kwuru ya. Ọbụrụ m kwuru ya mara. Mkpọke kwuru ya ngwa kwuru ya Nancy. Onye kwuru ya. At your age. Life tough of poor people. At your age. See, when you aka. Onye bi ya. Onye abụ onye. Kwuru ebe a. Onye nkwu again. Bịa nwoke onwe gị na-adụ onye a. Gị ma bịa na-adụ ihe ego njisi agotere m ihe okwe. Ị na-adụ ihe ego njisi agotere m onye ọzọ. Si ya na kọntena anyị na-abata nwanne echi. Kwe dị kọntena bụ ya. Afịa m akpọ onye ọzọ ọ na-abụta obere oge kịta ka nweta gị n'Enugwu o. Nsogbu adịrị. Ihe nchọrọ confirm kịta bụ na ọgụ nwa ka e nyere ego. N'abalị adị. At your age. And the giver. Ndị mmadụ ego ya gutere m ihe egute unyi osi ji siri m nri na be m. Ị mara ihe ego site na kọntena anyị na-anata nwanne echi. Na-atụ egwu. Ka nweta gị awụ a, ka nweta gị n'Enugwu o. Iweta ime n'Enugwu anyị. Nsogbu adịrọ. Ịgba nnọọ ezigbo mbọ. Agbala m mbọ awụ a. Agbala m mbọ. Ịtụrụ anyị. Nancy bịa. Weta m ọnụ paka ihe ya. Ịgba mbọ. Is your brother? God forbid.